a na-ebuli ụgwọ mmadụ elu ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu tie jide nke oji na-aga n'elu biko ka anyị gbakọ kịta wee kele n'Eze-Ana ego adịghị adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje mmadụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje mmadụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erigadio ndị oche eliago fọdasịkala aka ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwanụ m n'oge awa nke eziokwu oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya maka ndị ọpụta abụ izizi ha na-afụ m na eziokwu TV maọbụ na soshal midia platforms afọ ọzọ m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa mmiri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ how to pray in Igbo spirituality otu esi aga ọfọ na ọdịnala Igbo onye ma bụ isiokwu anyị mana before anyị gama n'iru anyị ga-ama ọkwa dị mkpa ọkwa ahụ dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst a ka na-aga n'iru anyị ga-achụkwudo nya bụ aja gogogo na-agọnya bụ ọfọ til ọnwa Ọgọst agwụ ndị na-esonye bụ na aja amadụgo ka esi eme ya mana maka gị gbawa onye ọfụ isonye wughị na nke Ọgọst mana ị chọrọ isonye na nke Septemba etu esi eme ihe bụ you are forward ya 3 prayer requests to me, then make donation token to the account number. A chat is them na WhatsApp. I want other details I need from you in order to book you. Jambuni enu aje puti here. Aje sigoro ni abuni ọtụtụ ndị mmadụ enu. I can tell you, no question. N'ige asonye na aja na-achụ n'igwe. There must be an altar that speaks for you. Ihe anyị na-eme bụ anyị ga-place that your 3 prayer requests in the altar. Na-agọzi ụfọdụ ekwupi okwu n'isi gị maka na ike dị n'okwu ọnụ. Yes. Ya bụ ihe kwesịrị ịma. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja nke ọnwa September, you chat ya m. Distance is not a barrier. Anyị anọrọkwa eshow ihu ọrụ na social media maka na ọ dịrọ necessary.
sịsọ ndị sonyere na aja ga-enweta ihe onyonyo nchịkọta ya n'ụbọchị ọnwa Ọgọst a ga-agwụ. Sịsọ ndị sonyere na aja nwere ike ịfụ ihe gbasara ihe ọlụ anyị ma ọ tempụ na soshal midia, yes, maka na ọ dịrọ necessary. So ị nwere ike isonyere anyị ebe ọ bụla ị nọ under the sun. Then nke ọzọ si bụ ọ bụrụ na ị nọ n'eziokwu TV wee na-anụ olu m mana ị chọrọ ka ị ga-enwee to listen to this my lecture today again, go to subscribe and like my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Ije ebe ahụ subscribe bụ anyị nwere lectures anyị na-enye kwa ụbọchị n'ọdịnala Igbo for years now. Anyị nwere over 1,000 lectures there. So you can go there and listen over and over again. Then, if you are following me from Eziokwu TV, our new movie is out called Akunna. That movie is a must watch. It's a true life story. Now, I want to watch that movie. It's in our YouTube channel, our second YouTube channel, about Eziokwu TV, Nollywood movies. It's there by watch all our Igbo movies or the Ebangwa. If you want to watch our English movies, go to Ugochi tubelu movie productions to watch our English movies. So Akunna is now playing on our YouTube channel. Eziokwu TV Nollywood movies. Is there about watch? Onwhere other content is already watching from Eziokwu TV. You can subscribe on Eziokwu TV. Then on YouTube. Then we talk about our content. Then one day mother Basada Eziokwu TV. No one I watch from Eziokwu TV. Only I watch from other social media handles. Please share and like. Kachukwu okike gozie gị mgbe ị na-eme nke a. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji wee bịa. Ọ bụrụkwanụ na ị nwere nnukwu onyinye n'ihe gbasara ime ihe ejije Nollywood, ị chọrọ join our production, chat kwazie m na WhatsApp. Echefuna na WhatsApp nọmba ihe eji nweta m na ịchọrọ ịkpọ kọlụ edishọn ịkpọ ana ka ọ na-aga epikie. Yes, ọ na m epikere my PA epikie bụ 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Ịkpọ nọmba a ga-epik iri ya. Yes, ọ na m epikiri ya my PA will pick it. And ọ ga-enye gị inquiries niile chọrọ. Yes, take it from me. Now, I want to show you even visit the temple for prayers and anything consultation. Now, I only watch from Eziokwu TV. I got phone. I show you 3 times in a day. I show how to locate the temple. Write it down so that you can visit the temple without even informing us. Yes. Because of what account number I show na Eziokwu TV quality. Any token on it, so he said, yes, send it on your account. Forward all our evidence. Then, like I said, prayer is so important. In fact, lifeless anybody that refuses to pray is lifeless. That is why said in the Old Testament says that prayerless child of God is powerless child of God. Because prayer is the key. You know the way, if you want to remain connected, the way you charge your smartphone. Yes, the way you charge your phone is the way you're supposed to be charging your spiritual power bank. When you refuse to pray. You know why? Because it's only by prayer you communicate with the
other divine. Only by prayer you can communicate to the spiritual realm. That is the only option. You know why? Because human being, you have spark of the spirit in you, and that is they call you. This our earthly body, earthly cloak, the body. You can change it many times. Whenever you reincarnate it to put on another flesh. Yes, you can put masculine flesh or feminine flesh or look differently. So it's like clothes. The way we change clothes on earth, whenever you want to go out, you change and put on a beautiful clothes, right? Depending on the occasion. That is how we human beings change on our earthly cloak, the body, whenever we are here on a journey. So like I say, I'm telling you, this our present earth life is a journey. It opens, start when you are born and close when you pass on. So, but the only way that you can remain connected with the spiritual realm is by praying. Prayer is the key. So I'm here today to tell you the importance of prayer in Igbo spirituality. Nwanne na-ekpe ekpere, na ọ na-ekpere ka ị ga-esikwunye onwe gị n'ọkụ. Mgbe ọbụla ị nara ekpe ekpere, ịkwụpụrụ onwe gị n'ọkụ. Ụkpana okpoko gburu, ọ bụkwa ntị chiri ya. Ị ga-emerịrị ihe ekpere n'ikpe na ezi omume bụ ikpe ekpere. Ka nkọwalụ gị gịnị wee ekpere. Ama na ndị ụka ọbịa dịrị ndị be anyị maka n'ihi na in Igbo spirituality, our forefathers pass on information from mouth to mouth. That is why our fathers will always say, my father told me. My father once told me. Yes, because in Africa, we pass information from mouth to mouth. Unlike the whites, Ndanya, that normally put their own in paper for documentation. So, what am I saying is that prayer is the key. And I remember that time when we was attending a Roman church. Ndị ụka ọbịa, ha ga-agwa gị, sị gị, ha nwerugoro nkọwa ha kọwara gbasara prayer, which is universal. Yes, nothing short of it. And that is the right definition of prayer all over the globe. Gịnị bụ ekpere? According to Roman Church doctrine, it says, ekpere bụ iwelite uche anyị elu n'obi anyị elu n'ebe Chukwu nọ. Ekpere bụ iwelite uche anyị n'obi anyị elu n'ebe Chukwu nọ. Meaning, prayer is to uplift our soul and spirit and think about God. It's like bringing ourselves closer to the possibility of God. Using that our spiritual ability. So one, for you to be in the mood of prayer, you must make sure that wherever you are standing, remain calm, noiseless. Because you cannot meditate and pray effectively when where you are standing is too noisy. Because you have to uplift their spirit. And believe in me, your spirit cannot move an inch if where you are standing is too noisy. That is why Rabbi Jesus of the Ajari people, we are told that he will always go where a tite mother, meaning sometimes he will move away from crowd, multitude of people, and go to the hilltop to pray. Why hilltop? Is where the arena of calmness. Where what we'll be hearing there is the voices of all the elements, the birds of the air singing praises unto God Almighty. So what I'm asking you now, as you keep complaining that all is not well, all is not well, when was the last time you set aside time for prayer, communication?
You don't need to joke with this particular time with anybody, be it your wife, be it your husband. Believe in me. Let me use myself as an example. In my temple, no matter who you are, that early morning, I must wake up 5 a.m., sometimes earlier than, to respond to people's messages. Once I finish, by 6, I must be in on my bathroom. After having my bath, I'm going straight to my temple. Yes, I must do that. Go to the temple to pray, to hail my ancestors, to hail the entities of powers. That I must do that before communicating with other people. Very important, because you have to recharge before you be able to give out. Ndị Igbo na-atụ ilu sị na anwụ jụrụ akwụ o wee gbaa. Yes, anwụ, ịma ihe bụ anwụ, beans, ha ga-eje jụrụ akwụ ha before they will be able to stay. So if you refuse to pray out of your own ignorance, how do you expect to remain charged all the time? Have you forgotten that we are living in a competitive world? The world can never serve you with all your needs on the part of God. Manna at the other. The era that manna fell down for people is gone. Now you work it out. Whatever you want, yes, you work it out. I can tell you, the only thing that can stop you is you, yourself. Yes, your ignorance can stop you. Your lack of knowledge can stop you. That is why Hosea 4:6 says, my people are suffering because of lack of knowledge and vision. And this knowledge and vision is the key. So what I'm telling you today is that you must learn how to pray, because prayer remains the key and the only key. And that is the only time you can communicate with the entities. And that is the only way you will remain charged. And once you refuse to pray, what it simply means is that you have already removed yourself from the wall socket, meaning that you are not charging yourself anymore. You understand? And the battery will go flat. So know the importance of prayer. The way you attach importance to it. Eating simple means you are refilling. You are refilling the fuel that your body uses to run effectively on earth. Then my question is, when was the last time you refilled the spirit? Because the spirit you and the physical you are one. And you must give them adequate attention equally. Yes. Because if you are already refilling the body, but you are not refilling or recharging the spirit, you are going to be problem. Because your spiritual you will be lacking. And once there is a lacuna in the chain of how things work, you expect problem. I keep saying it that why people are facing some certain things, that some people refuses to understand how things work. Some challenges we face on earth is as a result of maybe personal aggrandizement. We force on certain things ahead of us and neglecting some. And God, in His infinite mercy, sees all hearts and knows what you stand, your intention will be, and what you have in mind. And they might decide to grant your wish or not. So what am I saying? Prayer is the key. Today, I will tell you how you will be able to pray. You can pray in your own language. God Almighty understands all the languages. You know why? Because your guardian angel, your spirit, interpret it.
mmụọ Chukwu na-asụ ude n'ime mmadụ. Mmụọ Chukwu na-asụ ude n'ime mmadụ. That your spiritual guide, your guardian angel, knows how to interpret it and present it the way it will be acceptable before the throne of grace. That is why even people, even if the person is speaking in tongues or speaking in foreign languages, doesn't matter. The most important thing that the spiritual guide understands the language the person speaks and be able to translate it to the language of the spirit. So don't allow anybody to intimidate you. 1, prayer contains 4 cardinal points, dimensions. 1, for prayer to be effective, prayer must contain these 4 cardinal points. That 4 cardinal points are: 1, contains praises. You must praise and greet the Almighty God and spiritual forces and entities of powers. Because even in the world of physical, once you approach your elder, what would you do first? Is greeting. Yes. So greeting, it comes first. Or I call it praises. Yes. Because even in our own physical life, if you see an elderly man, maybe a title man, you greet him and you praise him. Boy, have an ear. Yes. So praise is 1. Second dimension of prayers is this: is asking for forgiveness. Very important, because what you are trying to do is, after praises, you do ask for forgiveness, so that if there is any hindrance, so that you have smooth relationship and communication with whoever you are communicating with. So forgiveness, very important, so that no grudges. That is what will make the person to listen to you. If the person keeps no grudges against you. That is 2. Number 3, petitioning. After you must have greeted the person, make sure that there is no grudges with the person. The next thing you will do to the person is to ask the person for whatever is your desire. So you ask, we call it petitioning. Then the last part is called igo-ofo. Making declaration. Even if somebody was so nice to you, after giving you everything, you will start making some declaration. It shall be well with you. May God bless you. These are declarations. So what I'm telling you is that in Igbo spirituality, we have these 4 cardinal points thousands of years, even before the arrival of Anyari people, the white man religion. If they call prayer, don't be looking at if they are the one that taught us how to pray. No. In Igbo spirituality, we call it igo-ofo. Yes. Ugochi. Let me give an example. This is kola. In Igbo spirituality, I know all of you know understand. This is kola. This is kola. This is kola with 4 lobes. Yes, I will tell you how to pray. And I will explain to you that in Igbo spirituality, I na-aga-ofo. Yes, I na-aga-ofo. And ofo I na-aga na Igbo. Ofo our prayer. It's just no Igbo. Ego more, as in more, is that you are worshiping God, who is more. God is spirit. Yes. So when you are worshiping God, I say no onye na worship spirit. Now, igo-ofo bụ onye na-ekwu okwu na-eme declaration. Now bụ igo-ofo. That is our prayer. Maka ụfọdụ ndị n'ime unu bụ ndị eriri eri na-abụ ịpụta igo-ofo, na-apụta ka ịgọ ihe ndị ọgọ mmụọ, ịfụta ya dịka etu unu si okwie. Call it pagans. If ebe a na-aga ọjị, ịfụta ya asị ihe ndị amara ihe.
Oh, you don't even understand how things work. That's cola. He who brings cola brings lives. That is one of our adage here. That he who brings cola brings life. No water orgy with alondo. Orgy is like a mystery fruit. And they have so much spiritual attachment that our people says, meaning once you hold cola and do the spirit will start listening, because the cola has the ability to attract the spirits for them to listen. Because whenever they see kind of cola, you holding cola, they understand that you're already ready. You are ready to pray, to invoke them. You understand? You don't understand that even by me holding this cola, the spirits are already coming closer to you. Just by me doing they're listening. Makana agụghepụ ụzọ. What you don't know is only a mystery to you and not to all. This cola is full of mysteries. Let me tell you how our people pray. From time immemorial, our people says, eweta ọjị gee ntị, ọ bụrụ na ị na-ege ntị, ọ bụrụ na ị bụrụ onye eriri eri nọ na taụn, ị na-anọkọta jee vileji ma ọ bụ ndị okenye na-aga ọjị, ezigbo ndị okenye, adị m ekwu maka ndị okenye ndị eriri eri. Ndị okenye ya wa na-aga ọjị ewere n'aha Jizọs na-aga ọjị. Ọjị has nothing to do with aha Jizọs. If not, na-eriri eri. Ghọtara ya? Eriri eri maka na ị na-eche na afa Jizọs bụzi afa karịchara afa niile, maka na ị ghọtara how things work. Now, eweta ọjị a n'isi ọjị a nwere 4 lobes nwere meaning. Ọjị ọbụla, lobes ọbụla ha nwere meaning. Enwere ọjị ogbi, nwa ọjị ana. Ọjị ogbi bụ nke nwere lobes at all. Yes, I saw one of it yesterday. Ọjị ogbi nwa ọjị enwere lobes, enwere ihe eji ya eme, special mission eji ya eme. Enwere ọjị ana nke nwere 2 lobes, adị achị ata. Ọjị ogbi na ọjị ana adị achị ata. Ọjị ana wee je wa ya, ọ na ebu aka ọ gbara je wụsa ya nda. Ọjị gbara ịtọ bụ ọjị ikenga, maka na ọjị ikenga na-agba oke. That 3 lobes was male. Yes. Mana ọjị gbazuru agbazu, afịa na anụ ụbọchị na anụ na-enwe 4 female and 4 male. I will show you today. Yes. Na ọhị kwesịrị ịma. Enweziri ọjị gbara ise, nke a bụzi ụba. Ọgbara ise, ọgbara isii, ọgbara ịsaa, ọgbara ịsatọ, ọgbara itenaanị, ihe niile abụ ọjị ụba. Yes. Mana ka nkọwa adịghị ihe ha ji maka ebe taa wee bere. Prayer is o jide ọjị ezigbo okenye na-aga ọjị. Chukwu anyị ekene gị. Olise bụrụ ụwa, onye kere elu ka a na ụmụ gị abịakọ n'ụbọchị taa, ka anyị na-ekele gị na-ebunye gị okpe ekele. Ana m agwa gị etu Igbo si aga ọjị, maka gị onye na-achọ ka ị mara ka esi aga ọjị. Itube Chukwu okike afọ a nọ na-abụ n'onye na-etu ya afọ ọ dọbie ozokwa. Onye ike niile si n'aka ya abịa, onye na-ekwuru ngwa ogbenye, onye na-esi n'ikpe ahịhịa bunye nwa ogbenye elu. Echeta obiesi ike, ome mgbe ọ nyiri dibịa, ome mgbe ọ nyiri ndị mmadụ. Ọ zọwala ọga, onye ikpe nkwụmọtọ, chinwe ike niile. Itube ya afa, ịmara afa niile ị nwere, tube ya afa na ọsọ afa aka iyi etu ya. Afọ iyi na-etu ya gosiri etu obi si dị gị, maka na okwu ekwuru ekwu uwe obi afara anya. Ịmarụ na afa niile ịma, ị ga-etu ya site n'ihe ọma o mere gị. Tube ya afa, nwere afọ iyi etu ya ka ọsị na ọkarịa ya. Ịghọtara ya?
maka na onye nwa bụ unmovable mover, onye ike niile si n'aka ya abịa, onye na-agba okwucha na mgbagha, onye maara obi mmadụ, mara obi, onye maara ndị ọ na-eke mana ndị ọ na-eke amara ya, onye na-afụ obi mmadụ anya, ọkachasị mgbe obi mmadụ jupụtara n'ihe ọjọọ, n'echiche ọjọọ, na ịkpa nkata ọjọọ ihe ha ga-eme. Chukwu okike maka o si akakwasị ha nkwa. Itube Chukwu afa, tụgide nna afa, as the spirit leads, tụchaa ya afa, ibido tube ndị jelu nke Chukwu afa, kpọkụba ọra mmụọ, kpọkụba ezumezu, kpọkụba ihe niile ngwurube gị, ngwurube ụnụ, obodo ụnụ ji dị ebube, na ihe Igbo ji dị ebube. Kpọkụba fa, kpọkụba ezumezu, kpọkụba ha, kpọkụba arọ, kpọkụba ogwugwu, kpọkụba udo, kpọkụba ha ndị ajelu nke Chukwu, kpọkụba ha, kpọkụba ndị mmiri, kpọkụba ha. Ịmarụ mmụọ niile anwa unu ji wee biri. Ọ bụla anyị nwanwere ụlọazị, akpọba ụlọazị, akpọba ụlọazị, akpọba otu Igba na Ijele, akpọba ihe eji na nchewa, akpọba Ngenezo Okpoko, akpọba ogwugwu ọdachi, akpọba ogwugwu ezike anya atụ, akpọba edo nne, akpọba mkpụrụ ọba, akpọba ogwugwu anụmanụ, akpọba ha, akpọba ogwugwu ụzọ olu, akpọba ha mmụọ niile na-azọ ọzọ bụ ndị agbata obi anyị, kpọba ojolo atani, kpọba ede ezomewi na nnewi, kpọba arụsị gbara ya okirikiri, kpọba ozugbo ụzọ ọgba, arụsị ndị afọ ukwu, kpọbazie arụsị abụna arụsị ọbụla ịma ndị njedu nke Chukwu, kpọwafa. Ọha niile bụ ndị ikwe Aba, mmụọ niile dị iche kpọwafa. Ịgbọcha afọ isi onye akpọrọ ya megide ya kpọọ ibi ya, ịghọtara ya. Nke a bụ ihe ị na-agaghị ime. Imesịa nke a, i wee yọwazie ha ka ifinish go with the first department bụ praises. Then ịkpọwazie ha sị ha biko na-ebu nwata na-asa ahụ n'afọ n'afọ, ya na-enye gị format how to Ugochi, and that is prayer. Ya bụ igo-ofo. Isi ha na-ebu nwata na-asa ahụ n'afọ n'afọ na onwero nke ma ha biko iwe ha dajụọ, ha gbaalụghị ebe ọbụla isi mejọọ, na-ede ka azụ nọ na mmiri. Etu azụ enwere ike iso ga aghụghọ mmiri, na-etu aka gụwa nwata enwere ike ịga aghụghọ njọ, n'ihi na emejọ mana ị na-ayọ ha doo, iwe ha dajụọ, ha nabata gị dịka nwatakịrị nara akụ nna ya niile. Iyogide mgbaghara njọ niile yọcha at the spirit leads, nyocha ya. Nke a agba nke abụọ gaa n'ọkụ ya, efukwa ka oke esi aga ọjị. Ọbanye nke ịtọ, obido ịga ọjị si na ọmaka ga-emere ezinụlọ. Ọ bụrụ na ụmụ nwa di ya na-abịa, ọ sị na ụmụ nwa di ya na-abịa na ndụfa ya adị, n'ife ọma ya emerefa, na fa ga-azụ ka afịa, mana fa ya ana ka afịa. Ọ na-aga ọfọ niile ọ na-ekwubi okwu, ọ na-aga ọfọ si na ihe ọma ya emere anyị, si ife mabata, si ife anyị ya eri bịa, ihe ya eri ya bịakwana. Ọgọba ọfọ si na anyị ga-adị ka echi, maka na echi adị agwụ agwụ. Ọgọba ọfọ si na nwa egwu eze adịghị efu na mba. Ọgọba ọfọ si na ife anyị eme anyị, na ụbọchị ife na-eme agụ okporo ụzọ na ụkwụ anyị apụ anyị ama, na ụkwụ pụgoro anyị ama, na anyị ya emecha nọcha megịrị nakwa. Ihe ndị a niile ka ọ ga-eme gịnị, ka ọ ga na-agọ n'ọfụ, na-agọ n'ọfụ, na ife ọma ga na-emere anyị, ife ọma ga na-emere anyị, ụmụ ga na-emere anyị ụtụtụ, ehihie, abalị, nya ka ọ ga na-agọ n'ọfụ. Ọgụgụdo ọfụ a niile yọbazie, yọwa ogologo ndụ, yọba ahụ isi ike, yọbazie ihe akụ akụ na ihe enwe enwe, ihe eji enye ndụ ka ndụ wee na-atọ ụtọ. Yọbazie yọwa maka ụmụ, ogologo ndụ na ahụ isi ike, yọwa na ahụike n'isi ụmụ, yọwa ife ọma dị iche iche. Ọ bụrụ na ego ka ị chọrọ, ị na-ekwu okwu ego, ị na-ekwu okwu ego, ị na-ekwu okwu ndụ, nọọ ndụ gị isi akụ. Yọbazie ihe ọma niile, ịmara ihe ọma anyị chọgasịrị ka o mee na be ụlọ, ị na-ayọ ka ife ọma dị n'elu ya dara na ala, ọ dị n'ala ya pụọ ome ka ụwa were anya ha wee fụ. Ịmara ihe niile dịghị mkpa, na ị na-achọ visa ije eji obodo oyibo, na ị na-achọ fevọ, na ị na-achọ mbuli elu. Yọba nnọọ ihe niile ahụ. Iyọgide ihe niile ahụ etu o sedere yọcha. Nke ọzọ ị ga-eji wee nke agba nke ịtọ aka na ya wụ petishọn. Agba nke ịnọ bụzi iju ogu
iji ogu. Agba nke na-abụ ihe ndị ụka na-akpọ back to sender. Ghọtara ya? Ndị Igbo na-akpọ ya iji ogu, ikwubi okwu. Yes. So ihe ị gara ajụjụ n'oge bụ onye echecha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe. Onye si ihe anyị ji wee dịrị anyị n'ime onye a na ndụ. Onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbu onye a na ndụ. Onye si na akwụ anyị amacha mpama ya abara nke ya. Onye si anyị nwụọ onye a nwụọ anyị ji akwụ ya. Maka na ilo na-asị na-egwu ala ọfọ n'oge nwere mkpochi. Ị na-ajụ ọgwụ sị osisi fụrụ anyị na-atụ mfe, a sị m ufere amapụtara ọnụ ya si n'ukwu bụọ ya asị ise. O wee sị onye ọbụla maọbụ ndị ọbụla sị ka ha mebe anyị na anyị karịrị na ha karịrị anyị, unu mebe ndị anwa na ụnụ karịrị ha maọbụ onye anwa na ụnụ karịrị ha asị ise. Ọgụgụ ọfọ wee sị onye si na anyị ga-adị mma, asị m na onye anyị adị mma. Mana onye ọbụla si na ya ma adị mma, asị m na onye a ma adịnata mma ka iru ụwa akwụ asị ise. Ọgụgụ ọfọ sị na ụbọchị ihe na-agụ okporo ụzọ na ụkwụ ama apụ na ama na ọ bụgoro na ama na unu ga-ejecha na maka na ụkọ na-akpacha na ajọ ọfịa ma na-abụ onye nwunye asị ise. Ịgụwa ụfọdụ na ọsị onye si nwa onye anwụọ ka ije akwụ ya asị ise. Onye ọbụla chere anyị ihe ọjọọ ya were anasịrị mmiri asị ise. Ihe niile anyị na-ekwu ogwu iji okwu ọbara egbu anyị egbu onwe ọ iji ogwu ka ọ bụ ọhịa ịkpụchazie ọnya ka ndị ụka na-agba back to sender na ha na-ekwu back to sender na ọdịnala nwere ya thousands of years before ndị anyara abịa. So ka ị ghara ị na-apụta n'ọha nwe ọ na-abụ ije ministry enye gị sant 121 enye gị sant 35 ị na-amanye elu obi aha ka njin 911 aka nte yu na-eriri gị eri ịmara na ogu anwa sant 35 ahụ enyere ogu David jụrụ na gị nwa na onwe gị bụ onye Igbo kwesịrị ịda ajụ ogu ụtụtụ ọbụla. Ọ bụrụ na edenyere ogu nna nna ndị anyarị jụrụ thousands of years ago ị na-amanye elu ma anyị nọ ihe ị kwesịrị ikwubido onwe gị. Mana ọ maka na ịnwụ nwata na-aṅụ ara n'afọ n'afọ ịka bụ nwata na mmụọ itoro na-eto maka na eriri gị ị na-anyere sam ị na-amanye elu na onye ekpere enye gị sam 7 days ị na-amanye elu. Ikwenyere na ike dị na sam mana ikwenyeghịzi na ike dị n'okwu ọnụ nke ikwu. Ime ọ na sam anyị na-afọ ogu David na ogu David jụrụ maka na ndị ọcha deturu nke ha edetu na nna nna gị ha na-ajụ ogu gị nwa kwesịrị ịda ajụ ogu. Ogu David jụrụ lese tansantatịbagọsị buso ha agha bụ ndị na-ebuso m agha, luso ha ọgụ bụ ndị na-alụso m ọgụ, ka ụzọ ndị niile na-achụ m ka ụzọ ha gbaa ọchịchịrị. Ọhịa niile ahụ ihe kwuru na santafa nwere ihe ọzọ ọ bụrụ ogu ka ọ jụrụ. Mana ọ na-awụ ụnụ fụ ha na ihe ndị ọcha ahụ a na-akpọnụ parịparị ụnụ a na-efiro na ndị ọcha bụ chukwu ụnụ. Ana m achọ ịgwa gị ihe dị na Sokoto dị na Sokoto. Ọ bụrụ na ị mara dọtara na nkụ dị na mba na-eghere mba nri na o nwere ihe Igbo ji dị ebube mana eriri gị rie front and back. Ị mara na o nwere ihe Igbo ji dị ebube maka na ị maghị na eriri gị eri. Ana m achọ ịgwa gị na ị ga-ebido taa recognize ya spiritual forces, chọpụta ihe anwa ndị nna nna gị ji dị ebube na ihe Igbo ji dị ebube ka ọ gaziere gị. Nke a bụ ọjị. Ekwucha ihe niile ahụ onye na-aga ọjị asị na ndụ anyị niile ga-adị asị ise. Etuo ya afa otuo ndị mkpara afa wa ọjị na ihe a na-akpọ ịwa ọjị. Ịwa ọjị ịwa agha ọjị mbọ gị ka ị ga-eji wee kewe ya were ịwa ọjị. Taa ka esi awa ọjị n'ala Igbo. Etu a wachara ọjị a kịta ọjị a ka m nwụọrụ gị ọjị ka ịghọta ka esi awa ọjị. Ịghọchago ihe niile anyị gọrọ n'aha Chukwu Okike nke bụrụ ime ihe niile. Imesịa ya etu a n'aha Chukwu Okike kpebere ịwa ọjị. Ọ bụrụ na ọjị gị ịwụrụ wee etu a daizi ihe na-agbudoro egbudo ma na ihe ịyọrọ ihe ọ pụtara na n'onu echerekwa ya ọzọ. Yes, ị nwere ike ịwụ ọjị 3-4 times. I were ọzọ sị biko nụ na ihe anyị na-ayọ ọbụ na ihe anyị yọrọ ya ekwugharịkwa okwu ọzọ kwuo na ihe anyị yọrọ biko si meere anyị ya ewukwa ya ọzọ. Efere etu o si were kịta ịtọ chere ihu n'elu nwanyị na ofu budoro ihu n'ala. Ọ bụrụ na o mee etu a ma na ihe ọ pụtara na what you ask for that will be granted. Yes,
The spiritual forces have agreed that what you ask for will be granted. Now, ọ bụkwanụ nọ let's say na two udoro ihu na ana, two chebe ihu n'elu. It still means na ndị elu na ndị ana kwetara na what you ask for will be granted. Ịghọtara ya? Ọ bụrụ na ịtọ udoro ihu na ana, ofu chebe ihu n'elu, ị marakwa na ihe ị yọrọ na-enwere na ọ dịrị approve. Ịghọtara ya? Ị nwekwara ike ọ bụgoro na ọ dịrị approve, ị nwekwara ike ijidekwa etu a wee yewa ha si adoo. Mmụọ ọbụla na-ewere m iwe unu dajụọ na mbụ nwa unu na-akwetago m na m eme ihe kwesịrị, ihe mere n'ikpe na ezi omume n'ọkwa nna oriri ka eriri m, mana taa amaghị anatago na be nna m, biko iwe unu dajụọ, ewukwa ya ọzọ. Ịghọtara ya? Inwere ka ewukwazie ya ọzọ anwa, definitely ha nwere ike accept ya, nwere ike iwu up to 4 times. Ịghọtara ya? Na ịfụrụ nke anwụrụ na ha niile chebere ihu n'elu. Ịghọtara ya? Ihe ọ pụtara na n'udo ife dị mma. Ịghọtara ya? Na ihe ngwa ihe ọrụ na-anabatara ya. Ịfụrụ ya? So that is that. Ihe awụ ya si na onye positive. You dabere na that positivity ya wee mee declaration. Now, ọ bụrụ na ewere ya, ọ bụrụ na weda ma ha niile chere ihu n'elu, ma ọ bụ na ịbụ chere ihu n'elu, ịbụ chere ihu n'ala. Ọ bụghị anụ nwere nke chere ihu n'ala, ịma na ị ga-ewere nke atọpụrụ ndị ala. Depending on how many lobes ọ dị. Iwere nke na-esi kpọkuo ndị ichie be nne gị na ndị ichie be nna gị, tụpụrụ ha si were ọjị. Ọfọ ịbụa, iwere nke ọzọ anwa kpọkuo mmụọ ọbụla mmụọ ọbụla, any entities of powers ọbụla na-anaghị ọjị, na ndị na-eri ata ọjị n'ụbọchị anwa bụ ụbọchị taa bụ ụbọchị afọ tụpụrụ ha ọjị. Ofu the last one anyị taa ya. Now ka m gwakwa ha another thing ka ịghọta na ọjị nwere oke na nwunye. Ifuru ọjị a now, this color now, ọ nwere nke a bụ nwunye. Yeah, the feminine. You see how this place is like flat. Yes, like flat. Yes, this place like flat. This is feminine. Because feminine organ normally be like flat like this. Now, I will show you another feminine. This one is another feminine. This one, see how this place is flat. Yes, that is feminine. One color is 4. It will be like that. This is masculine. You see, this one is like line, straight line. It's straight. Yes, it's straight. The way the other last one is still straight. So once you see 4 lobes of kola nut, believe me, once you break it, you will see 4 feminine, 4 masculine. Just look it. Once you keep it and start looking at them, you will discover the feminines and the masculines, male and female. Now, with this now, remember I told you the other day I gave lecture on 4 cardinal points, right? Yes, I explained to you that 4 cardinal points is 2 feminine and 2 masculine. Yes. Once again, now the power of the sun is masculine. Yes. Once again, the following one with the water, power of the water. Now, water is feminine. We're talking about the air element. Now, the air elements are masculine. What was again about the land element? Now, land elements are mother earth. Now, feminine, female. Okay, oh, now 4 cardinal points on earth. I'm going to go when they go about 4 cardinal points. Yes. Here to you know how the pillar. These 4 cardinal elements are the pillar, you understand, of the entire earth movement. Makana, the power of the sun energizes, while the air gives the energy. Then the water lubricates, and the land anchors. So they work in harmony. So what am I saying? Prayer is the key. Prayer remains the key. So, if you want to develop in Igbo spirituality,
you must set aside time for prayers. Even if you don't have cooler, don't tell me that why you are not praying because you don't have cooler. No. Even if you don't have cooler, the most important is facing the east. I have told you how to locate the east. Yes. In your 4 corners of your room, one side is face east. If not, if you want to use manual, if you come outside your room, anywhere on the light, the sun normally rises for the morning time is east. So go inside, locate the 4 corners of your room that face that side. The sun normally rises for is east. So face that side, whether there is sun or not, morning, afternoon, or night. Face there. Face there. If you face there, then you will be able to observe and pray. Face there. Make up time. It could be 5, 10, 15, 20 minutes, even 30 minutes, as case may be. But make sure you want time for your spiritual reflection. It will help you a lot. And I have told you after praying, if it's normal group prayer, the one like breaking of kola nut, after praying it, you may end it with declaration. You say, oh yeah, that's it. Then, but if it's your personal devotion, don't forget that after praying, you pause for a while to receive message. The message here and they are too quick. Now, money them house. Carry you home, you pause and wait for their response. Yes, that's the response can come via dream, it can come via voice, can come from via intuition, perception, can come from anything. It can come through trance. Make sure you do it every day. It works like magic. And even if you don't have cooler, you have hot drinks. You can use hot because why? If you don't have cooler, even if you have cooler, say want to use hot, fine. If you have unzu and dedo, fine. If you have, even if you don't have anything, but you have a glass of water, it's okay, fine. Water connects. You can use water to pour libation. Sure, you know. Yes, the only thing is that water doesn't connect very fast, like hot, or connect like blood sacrifice. Yes, hot evaporates, so easier. Yes, and the blood sacrifice contains soul or life of an animal, so it acts faster. Then the water doesn't evaporate fast, except with the power of the sun. So for that reason, it takes a while for water to connect. But once water connects, you remain so. So you can even use water to pour the ocean. So you can see, no excuses. Thank you for listening. I know you left what you are doing to sit down at the comfort of your home to listen to my voice. May the God Almighty and spiritual forces that moves around doing good today visit you and bless your hard work. If you have message, inquiries, or you want us to do consultation for you today, send message to my WhatsApp number 0813 8243 871. I repeat, 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, agụọ m ọfọ n'isi ndị niile na-esonyere anyị, ndị na-agbasa ozi ọma eziokwu TV, ndị na-agwa ndị mmadụ maka ya, ndị na-eshare our links na social media, na ndị niile na-esonyere anyị n'ihe anyị na-eme. Asị m n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ka ha niile agọzie ha, ka agọzikwazie n'ụzọ pụrụ iche ndị children of the temple and the defense of the temple, ya na ndị niile sonyere anyị na aja ọnwa Ọgọstụ a. Asị m n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, let there be liberation, let there be breakthrough, let there be miracle, let there be upliftment, let there be favor upon their lives. N'ọnwa n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya gazie. Ka ọ dịkwanụ. See you tomorrow. Thank you. Enjoy the rest of your day. Ndị enyi m ndị YouTube na ndị social media platforms, a sịkwara m gị, ọ bụrụ na ị chọrọ ka ị chat ya with Ogbuefi Eze-Ana Ugochi direct on YouTube as in on WhatsApp. You can still chat me on that number you have 0805 78 37
672. Yeah, guys, yeah. Enjoy the rest of your day. I love you all. Thank you.